ọ bụrụ na ị bụ nwa afọ Igbo biko kpọrọ m ihe ọjọọ nke a bụrụ na nwa nzali juo afọ ocheluchi ya aka mgba nke a bụrụ na nwata etoghị etu wee jụọ ihe gburu nna ya na ihe mere nna ya nwere ike ime ya. O nwere ajụjụ isi ka m jụọ m ndị Igbo, who invented atụele n'ala Igbo? Nke ịbụa, kedu ahọ anọ were mee gịnị wee establishie atụele? Kedu onye establish atụele? Kedu afa ya? Kedu obodo o si? On what purpose ka eji were establishie this atụele? Ajụjụ nke ịbụa, kedu onye establishiri ntụtụ nke a na-akpọ pin? Kedu ebe o si? On what purpose ka o ji wee mee gịnị establishie ntụtụ n'ala Igbo? Lastly, kedu onye discover nsianị? Kedu onye mepụtara ya? Kedu the purpose eji were establishie nsianị n'ala Igbo? Ọ ga-amasị m dịka onye Igbo ka inye m ọsịsa, maka na ndị be anyị sị na ikwu amarọ ibezie, mana anụ taa ka arụ eze bụkwanụ ya bụ na eze na-achị ọfụma. Aka m bụ nwanne gị bụ Maazi-UC. Biko inweta ihe ozi a, ọ bụrụ na ị maghị ya tụsaa ya, na aga m enwetarịrị ọsịsa maka ya bụ ihe. Ụmụnne m ndị Igbo, cheta na ndị be anyị sị na ọ bụrụ na ọnwụ egburu ọjị eji wee chụọ àjà, emesịa ọ ga-epu ome. Ụmụnne m, ndewonu.